Ọkaikpe ukwu nke Anambra State Justice Onochie Anya Achebelu tọhapụrụ mmadụ 20 ndị eji n'ụlọ mkpọrọ dị na Onitsha. Ya bụ ogige bụ nke o mere na njem omenafọ mgbe eji atọhapụba ụfọdụ ndị mmadụ nọ n'ụlọ mkpọrọ. Onye nta aka anyị ọdịnaka ga-akọtọpụ akụkọ a. Ya bụ njem ntọrapụ ma bụrụkwa otu oke n'ọlụ dịrị Chief Judge nke steeti a bụ nke a na-eme iji wee mee ka enwee ohere na ya bụ ụlọ nga dị iche iche na steeti a. Njem a bụ nke na-enye ohere iji wee leta ọnọdụ ndị nga dị iche iche ma ihe gbasara arọ ole ha nọgoro na ndị kwesịrị ka ha rapụ ya bụ ụlọ nga. A nọkwazi n'oge ahụ wee tọrapụ ndị nga dị iche iche bụ ndị nke nọzugoro afọ ole ha kwesịrị ịnọ ma bụrụkwa ndị nke na-enwebeghị ike ije n'ụlọ ikpe dị iche iche n'ihi otu ọdachi ma ọ bụ nke ọzọ. Onye Chief Judge a bụ onye ndị ogbo ya nakwa ndị welitere isi na ya bụ ministri duga njem nọrọ n'oge ahụ ekwupụta na ndị a tọrapụrụ abụrụgo ndị nọzuru arọ ha ma bụrụkwa ụfọdụ ndị nọfegoro arọ ha kwesịrị ịnọ n'ụlọ nga. Onye Chief Judge a jikwa ohere ahụ wee yọọ gọọmenti etiti ka ha doo lebara anya n'ihe gbasara ụlọ nga dị iche iche enwere n'ala anyị iji wee mee ka ọ bụrụ ebe a ga-anọ nweta ezi ụsa ma bụrụkwa ebe a ga-enwe mgbanwe nyere ndị nọ n'ụlọ nga iji mee ka ha tụnye oke ha n'ibi ezi ndụ n'ime ala anyị. Onye Deputy Controller nke Onitsha Correctional Center bụ Maazị Sunday Igwe nọ n'oge ahụ wee kwupụta na ya bụ njem Chief Judge na-eme kwa arọ bụ nke na-enye aka iji wee mee ka ndị a nọ na nga nweta ezi ụsa tụmadị ndị nọ na-eche ka ekpe ihe ikpe. Site n'Ọnịcha, ọdịnaka Nwere maka aka ụwa ABS.